dị n'ọkwụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu akwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị oche enye front and back. Front kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa okwu n'ụka aga. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Yes, oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịara ụbọchị taa bụ importance of awakening the inner power in you. Importance of awakening the inner being in you. Mana bifo anyị gaba n'iru, maka ndị ọmụta bụ isi ha na-afụ m na soshal midia, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Maka ndị ọ bụ na-echọrọ ịma ihe niile gbasara anyị, o nwere ọkwa dị mkpa anyị kwesịrị ịma. Ya bụ ọkwa bụ, ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru, anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị. Ị nwekwara ike isonye na aja ebe ọmụna ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier. O mego over 2 years anyị chụwara aja, onwe ndị na-esonyere anyị na aja over that 2 years. As we speak, ngwere ndị bukuru throughout 2024 ka ha ghara ichefu. Yes, ebook ego ma nke Jenụwarị ma nke other months na 2024. Aja mbuli elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụrụ ọtụtụ ndị mmadụ elu. Ka ị ga-esi mata nke ọma bụ aja bụ aja ọ na-abụ chọọ isonye na ya, ị forward ya 3 prayer requests, mee donation token to the account number. A chat is them na WhatsApp, and what other details I need for you in order to book you. Yes, ike dị na aja a na-achụ n'igwe. Anyị anaghị esho ihe ọrụ na social media. Anyị anaghị esho testimonies. Yes, man, I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. O nwere ndị na-esonye na aja since over years anyị bidoro ya.
etu anyị si eme ya ụbọchị anyị ga-achịkọta ya bụ ejegori n'ụtụtụ a jee gọọ ọfọ chụọ àjà kwubie okwu n'isi ndị niile sonyere anyị nke ọnwa ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri jee chụọ àjà chụọrụ ndị mmiri àjà mee ile ọma denụ mee saraka gbagọtazie n'elu ala to entities of powers nọ na temple chụọ àjà dị iche iche anyị gazie n'ebe nchụàjà gbuo eburu eme saraka chee yu ike dị na àjà na chụrụ igwe nwanne chụba àjà sọ ndị sonye na àjà ga-enweta ihe onyonyo ya na WhatsApp nọmba ha only dịka nsikwu anyị anaghị eshi oyibo ọrụ na testimony na social media obodo necessary ọ bụrụ ihe anyị maka ebe so ọ bụrụ na ị chọrọ isonye na àjà ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere send elu message na WhatsApp 08138243871 I repeat 08138243871 nwekwaziri ike isend kwasị na the second number that one is only message only 08057837672 I repeat 08057837672 ka anyị gabazie n'ihu na nkụzi anyị dị maka ya wee bịa n'ụbọchị taa. Yes, ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, ọ bụrụ na ị laikiri nkụzi ị na-anụ taa, ị chọọ ịnụkwu ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ishigharị ya mmadụ, jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite ka ị wọchịpụ ya. Ọ bụrụkwa na ị na-awọchi anyị site n'Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchi n'Eziokwu TV ị chọrọ ịwọchi ọzọ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube wọchịa ya, ma ọ bụ jee na Great Movies Eziokwu Great Movies na YouTube wọchịa ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies wọchịkwa ya. Ka ị na-esonyela anyị na-emetụ aka na share button, na-invite ya friends ka anụ from the horse's mouth, na-agbasa ozi ọma Eziokwu TV. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Ya gazie ka anyị banyezie na ya bụ nkụzi anyị ji maka ya wee bịa. Anyị kwuru n'isiokwu anyị bụ importance of awakening the inner being in you. N'ọnụ Igbo, uru ọ bara bụ ịkwalite mmụọ anwa nke dị n'ime gị, that great force dị n'ime gị bụ ha nwa bụ ndị gị na ha ga-eme gịnị wee rụọ ọrụ wee dee ude na ndụ a. Ka anyị gaba n'ihu n'ihe ị kwesịrị ịmụta taa. Gịnị ka m na-achọ ịkọwa? Ọ nwere ọtụtụ ndị mmadụ na-abịa na WhatsApp m si m Eze-Ana na ike agwụgwọ ha, na ha amarozi what to do. O nwekwa nwa young man chat m the other day si m na ike agwụgwọ ya, vat na ọ na-adịzi ka ya ṅụọ sniper nwụrụ. Now wee chọọ ka m konsoluo ndị na-etu a, ndị na-akụ ọta, ndị na-ebe akwa, ndị na-emeri na-eme maka ọnọdụ ha. Ana m achọ ịgwa gị ihe enwe n'ọnọdụ ọbụla ifuru onwe gị ka ị contemplate isi ka ije gbuo onwe gị. Ihe ahụ mmadụ iji aka ewepụ ndị ahụ coward act negative. Mmadụ isi ka ya jiri aka egbuo onwe ya bụ omume onye umengwụ. Yes, but I can tell you na iji aka gbuo onwe gị bụ abominable act, ma n'ihu mmụọ ma n'ihu mmadụ. Ọ bụrụ onye ga-asọgbu ya problem, and ndị na-contemplate etu a bụ ndị aghọtara how things work. Life is a continuous one. Ọ bụrụ na esi maka ihi na n'ihe esiri gị ike, maka na ị na-efesi challenges of life bụ ule ka a na-eme gị, you can never move to next class. Agwara m gị kwụsie ike. If there is no testing, there won't be any testimony. If there is no challenge, there won't be any champion. Ị ga-agafere ilu ule akwụkwọ a na-ele gị na stage a ka ị wee nwee ike baa na stage ọzọ. That is it. The life is programmed. A program or life it moves step by step in order not to be injured. So, but mgbe ọbụla ị bịara refuse ị na-emove step by step ị ga-enwe problem.
Eze-Ana say try ya from your staircase then I beg you energy. Try ya to jump steps. Oga, if you continue doing it, one day you will get yourself injured. But to live in harmony with your staircase, be descending or ascending, step by step. It's like a life which we program life. Yes, over stage by stage. Now, for you to be successful on earth, you key in into that stage if you don't want it. Make the best use of that stage. Key where we can where to go, where by the next stage. Here in them will get. You get it. Here na check while again, Bona. Can't go while again. I will leave him or Malaga. The man goes in my hand, I like him out to look well. Each of you with that man. If we're not gonna, let's say season 7 na Mpagara wa. I wear 3 seasons. Ogochitubelu. Ogo udumiri. N'oge harmattan. For we keep ogo guy. Mana ihe na-achịkọwala gị bụ na stages ndị enwere bụ stage ya abịarịrị dọọlị. And onye ka eji asị na nkụ mmadụ kpaa n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. You prepare for the next stage. Onye abatara na mgbe ị ga-face that stage ya nwa, you may experience anything kind of hardship. Mana ọ because na ịkwa n'elu bụ igibe wee jebe n'oke maka na ịkwadoburu akwado. This oyibo si na he who does not plan is planning to fail. O nwere ihe a na-akpọ photosynthesis. Ọ kwụghị na school. Yes. Photosynthesis bụ ebe plants na-store food na ihe ndị niile o neediri in order to make use of them n'oge ụka. That is planning. You na-ege ntị. So gị nwa na onwe gị bụ onye na-ege ntị. When you are experiencing goodies, you know, marakwa na o nwere oge ọ ga-elu abaa n'oge ụka. You plan your life. Ị na na-eri ihe na-efuru ihe dị n'aka kịta na-efuru ego, ị na-asịkwa ndị menia. Then chefuzie na o nwere oge ọ ga-elu ruo n'oge inidiri make use of those things. Plan your life so that you will not squander. Some will come to me, Eze-Ana, I have touched money. Oh, there was a time I have millions of naira in my account. There was a time I spent money anyhow. There was a time I used to have iPhone 13 Pro or 14 Pro. Okay, all those times working face is pandemic. Had it been you plan by now, these small challenges of time within 6 months, you would have passed it through without even experiencing hardship because you planned. He gave you go coach. So in a sense, you working. A man they got how things work because over continuous one. On your drogando. Ebe possible, bilokwa. Ebe possible, bilokwa. So you to accord. I will go to na akwụkwọ. All you pass your class, you will get a class. To accord. So ọ bụrụ na ị gba ọsọ ọrụ si ka ije wepụ ndụ taa, ọga ịbịakwa n'ụwa ọzọ ibidokwa n'ebe ahụ na ịta akwụkwọ ahụ ịkwụsịrị maka na ị ga-apasị n'elu ule ahụ. Chukwu okike abụrụ fada Krismas. A ga-eji ihe ọma kwụọ ụgwọ ọnwa ihe ọma ahụ ka ị rụrụ. O asịrị ịgụ na asị na onye ruo orie aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ị chọrọ ịnọ na grace, state of grace, mana ị did not work for it. How possible is it? So what am I saying? Ihe na-achịkọwalụ gị bụ na those things ị na-afụ challenges of life bụ ihe bụ iwu na ị ga-efesi by awakening the inner being in you. Ọ bụgo ihe abụrụgo ihe program by law of karma before even you are born. Then ọ bụrụ na ifesi those things anwa kọnka ha iwe banye n'ogige nke aṅụrị oge gara enwe aṅụrị na-epotori. Then whatever you are doing, whether you iberi ọfụma ga-determine your future. Maka na ana m agwa gị na present determine the future. If you don't like what is happening to you right now and you want your future to be better,
Start now sowing good seed, planning for future. This is here for what you will experience in this particular earth life. Maybe because of where you were standing in the previous earth life. Now, in this time, our program it will get settled again and do. Now, it will get settled again and do also determining it is bamboo now. So they delete whatever go option of ASK or solve Macanovlo solution. Nobody no go guy. You were in email PI. We had it too difficult. We were Oga Ebewan was Yaga Pukan Nebe Gano Power. Okayaga no Pania. Till you surpass ya. Because one the lesson the church or the key learn from that challenges he learn when now. Game make a key well mature, like I said before, and now human being who spirit jam. Obon and jogging where you were in the last 500 years, you don't know. But I can tell you that you are existing, but in the unconscious of who you are. I told you in the spiritual realm, why God permitted man to be here on earth. That why man was created, why man was created. Now, when you are in the spiritual realm, you don't know that you are existing. So God Almighty in His infinite mercy thought it wise. Let me allow this human spirit to descend to the gross material, to the world of the living, the cooler region, so that the Haga are very far from the proximity of God Almighty, which is light. They can't bear anything closer to the throne of grace. Now, come on, even a cooler region, go where we can be conscious of who you are. Then, where we can be where mature, then immature, you go conscious, you get conscious being. You where we can contribute to your quota towards furthering creation. That is why one was here. So I believe I believe I became here muta. So what about the matter of my when we can understood so no to the chair. Every guy no make a sense. Now contribute towards furthering creation. So here in our experience you need it. However, kids manage those experience and kids where the experience get determine where you will be in the next future. Whether we get so now the do to the chair about the final goal. About the target. Ordinary Igbo, the final target about kai so to the chair. They get an them they are the can't because how would the bishop making body on our target of one order. Look at their paradise. Now, here na check what we want. Now, if you see where activate their inner you say quarter, Ogomoni are lamented. Ogomoni and I say no one can lamented. It can never solve your problem. Pity. Never solve your problem. So, what you need to do is this: talk to your inner self. Go more get a hassle. Now, more than so going to hassle where you are. Why you put a go, nigga, boy, here, you know, more now to okay, nigga, when I'm doing. Surrender yourself. You cannot do without them. You can't do because all you get to book a higher wall. Call them your children, call them your ancestors, call them your Ezumezu, call them your Antibri and whatever. They are all called Ezumezu. They are spiritual associates. The only thing they can do is always engaging them. Oh, I keep saying this and I'll keep saying it. Hosea 4:6 says, my people are suffering because of lack of knowledge and vision. Very important. I remember those days, one of my friends will say, education is power. But I said no. Yes. But I said knowledge is power. And I say no. You know why? Not education is power. Not knowledge is power. What is in power? What is power is application. What is important is what is power? Is application of power and knowledge.
You can be knowledgeable, but you don't know how to apply it. So even if, okay, why are we going to school? Get basic knowledge to be knowledgeable. Now, you know that there were a lot of graduates out there wondering in confusion. All the learning. But how to apply that knowledge he have already acquired through Mahadu into reality. That is the problem. So I insist that the solution, what is power, is application of that knowledge which you have acquired. You know, again. So yet na check over again na. Open my follower. Yes. But a bit of spiritual exercise. My brother, my sister, you are not serious. Because that is the bedrock, that is the foundation, that is the fountain of my teaching. I want to get there will be so many spiritual exercise and activate. Don't relax in any go di ego more spiritualist ego. Yes, perfect. Mana ị ga-anọ n'ọkwa gracia, if I will borrow from the Roman language. Ị ga-anọ na state of grace. Maka na enwere ike a na-ezighị ozi na ihe ọma dị n'ụzọ gị, na ihe ọma dị n'ụzọ gị, 3 months, 4 months, 6 months down the line. Ọ bịa bụrụ to manifestation. Ịmarizi. Ihe kpatara o ji wee detu abụ na enwere ike ihe ọma anwa dị n'ụzọ gị, ọ bịakwa hụba gagharịa n'isi gị. O mee nwee ike inwe the anchor in order to germinate, to manifest in reality. Ka mmakwanụ ofu a ije na akwụkwọ ihe nji ala ike na-ekwu ụfọdụ na-asị dibịa ọ na-ekwu the Bible. Yes, I was a Bible scholar. Yes. So mgbe ihe njichi ikwu through Bible bụ na ama m na 80% of my audience have come across Bible. So I will not start quoting other spiritual books I have read. Because when I quote those spiritual books, you'll be lost. You have not read them. So that where the angle I'm coming from, you're a novice. So it will not make any point. Or you quote well Muhammad, quote well Buddha, quote well the light of the truth, or quote well the light and sound book and everything. A good barrier now, so you will be lost. So I'm basically him or Maluga. Or whatever Jesus and do call me the parable of the sower. See sower. Or Wesina, no Ramporo from the same source or Ramporo. Where Ramporo, Pura, where Dana and Adema. Or Sinampura. Mkpụrụ ahụ gara wee germinate wee mịa mkpụrụ n'ebe ọ dị ukwuu. Ise ma ọga mkpụrụ. O wee sịkwa na ọga mkpụrụ ahụ ọgakwa ọzọ. Ebe ọ dara wee daa na ana ogwu na ọkịrịka juru. O pụlitekwa. Mana ogwu na ọkịrịka megide kpawuru ha nwụsịa. Ise ma ọga mkpụrụ from the same source. Wee gakwa ọzọ. O wee sị na ndị ada na anụ okwute. They did not germinate at all. Then who will you blame? Are you blaming the oramporo? Or are you blaming the seed? He gave blame all the soil formation. You know that? Makana put a for the same source. To according. Only a all will go go for Adima, go for Amadima. And when so many factors when he came in Adima, the inner preparation. So, then it takes two to tango. Or take a anchor. Till where we came and on a state of grace in order to magnet that blessings and destiny upon you. Come on, that. I'm like you, Momat. Here we go to off ma. Do you know as this your environment? Just look a baby now in your environment. A man will signals not in the air. And will satellite the signals not in the air. But you will not use your physical eyes to see them until you do the needful by installing the satellite dish
If you want Eziokwu TV, I can speak as I speak now. Eziokwu TV signal is on the air. And the only way you can tap from that signal is when you do the needful. By installing their satellite dish, by ordering for your Eziokwu TV decoder. Do the necessary connection. Mount your television. Then you will be able to watch that signal that is going on the air. Watch it and see it in the reality. In the agency. But all the itiro the dish, itiro Eziokwu decoder, okay, you don't get Eziokwu TV. But Eziokwu TV is there. So the grace eku nisigi can nisigi. But to manifest is here, you must do the needful. For your own end. In the agency. So then I check while again. Blessings in the nisigi, ear berry, ear anchor down. You are my kuru nisigi. Kedu mgbe ị na-ewepụta time for spiritual exercise? And me kwue ụfọdụ pụta asị meta na ha dị broke. Dị broke is your own cup of tea. You don't get it. Dị broke ị nwere ego iji arụ ọrụ n'ijere dibịa kpachala gị afa, agbaala gị afa, ị nwere ego iji achụ aja, ị nwere ego iji emesara aka, nwere ego nothing, ị dị broke. Don't give up. That is my admonition this morning. Ị nwere ihe imewu. Ihe mmụọ na-achọ ọbụ obi tiwa na obi gwepịa na-egwepịa, ọ bụrụ obi ji ego. Ijiri ego ịkwụ ụgwọ iji na onye ji ụgwọ ya akwụ ụgwọ ochi, ị na-ege ntị. Ijiri ụgwọ ịkwụ ụgwọ iji example ka mma alụghị atụ. Ọ bụrụ na abịa na be nna gị na o nwere nwaanyị anụta mgbe gboo, mana nwaanyị a mụtara nwa o ebe ọ na-akwara ya ma ọ bụ na-emegburu nwaanyị a kwọrọ nwaanyị a wee nọ na mmụọ wee na-eti ya na-akụgharịrị maka na ọ bụrụ na ịkwara ya ọ ya enwe ike ịjụ ọrụ ụmụ mmụọ. I don't want to join the world of the living. So unu kwụgharịa n'ịtọ. Wee na-enye nsogbu na-akụ unu stọọ. Na-asị na unu bewurie na unu ekwesịrị unu emere ọrụ ihe unu kwesịrị ime dịka ịkwụ ya ka o wee nwee ike wee end the earthly circle. Ka o wee nwee ike iso na ndị elu ma ọ bụ ndị ala. Ihe o nidiri bụ ego unu ya eji wee eme the needful. But you don't have the money. Simple thing ka ị nwere ike imewu ordinary akwa ọkụkọ Igbo and ọjị. Mutu obi tiwara obi gwepịara egwepịa. Ifesie east ma ọ bụrụ igbe ebe enyi nwaanyị ije ọgwa ndị mmadụ ebe o ji efesie n'anya kpọọ ya ịgbara afọ ịkpọ ya ọ bụrụ ịgbara afọ gwa onye ọbụla ọ bụ datị nwaanyị anwa na-enye nsogbu na-esi na emere ihe kwesịrị ime n'iji ọjị a were iji akwa akụkọ Igbo ahụ na-eze ya iwe eze n'ịnwe nwata na-asa ahụ n'afọ na mgbe egbe wuru ya na ịnọrọ adịghị na onye bụ akụkọ na o wutere gị iwe ọbụla ọ na-ewe n'ezinụlọ a ma ọ bụ n'isi gị nwa iwu a anyase n'ikwetago na ị ga-eme the needful mana n'idi broke na ọkụrụ ka onye ya ebite. I can tell you ime ihe a na obi tiwara na obi gwepịara egwepịa imeche iwa inye ya ọjị ụtọ ọjị si ya na iji ọjị a wee na-ayọ ya biko ya mee ebere ka ị nwee favor ka ego bịa ikwetago na ị ga-eme ihe mmụọ na-achọ ọgwụ ekwe m ihe na-ese okwu na mmemme ya eme do your worst. Mmụọ achọrọ ịnụ this word mmemme ya eme do your worst. So ya bụ na mmadụ tụrụ n'arụsị iwe sị mmemme ya eme do your worst. Ụdị ya ka mmụọ ji ana mmadụ n'iyi mara n'iji mmadụ ụgwọ bido eji nke ụgwọ mma akwụ wee lụ maka na ihe eze mmụọ ya ajụkiri ihe onye akwụrụ mgbe agwara ya ọ do your worst na-ese okwu mana mgbe anyị bịa yọọ mmụọ mana ị nwere ego mana mmụọ chọrọ uwe obi ebere I'm sorry ọ na-adaji obi I'm sorry please forgive me all magic words. Ịnụrụ maka akụkọ Eze-Ana na Bible onye ahụ majikwu wee gwu ya na ọga nwụ wee gwu ya mmehie o mere o wee gbuo ikpe na wee na-ayọ si Chukwu oke si mere ya ebere na emejogo onye eze lituo yiri akwa mkpe na-atụ onwe ya afụ na-eme appeasement wee jikwa onye amaghị si ji egwu ya na-enyekwuru ya more 15 years. Ị na-ege ntị achọghị m ịma ihe ọbụla mmụọ kpebiri n'isi gị ma ọ bụ ozi ọbụla ị nwetara afọ n'ọfọ agbara ya n'afa mana you can change it by doing the right appeasement. Ọsịkọ ya bụ na nwaanyị a na-ewu na mmadụ na-anwụ na family ụlọ mana family ụlọ adịghị aka nka maka ihe ihe emere appeasement pụta na ị ga-eme ha and once ego batara ịlụtakwara n'ihi eji ego nnukwu fon jee mee ihe anwa ikwere mmụọ nkwa na ọ bụrụ na ego bịa na ị ga-eme ya
mmụọ abụrụ ndị a na-egbu wayo. Ikwe mmụọ nkwa ego bata mee ya, ego bata inye na cheta ihe ọzọ dị gị mkpa, chefuo nkwa ikwe mmụọ maka mpịawa azụ. Ihe m na-agwa gị bụ na ọ bụrụ na nsogbu na-agbachara afa wee sị na ihe na-eto a na-eme, kwuo na ya dị sọrị and kwetara ị ga-eme ihe mmụọ si nke bụ isiokwu bụ na ọ na-arụ ọrụ ka majik. Ọ bụghị a na iwepụta obi wee yọọ ụmụ mmụọ si ya biko na m dị sọrị mere m ebere na m na-eme ihe a, ha ga-enye gị ego. Yes, ihe m na-achọ ịkọwarụ na ọ bụrụ na imechaa ihe a na-agwa gị i wee mechaa obi tiwana etiwa na ihe a dị chọrọ imie, imechaa wee mee spiritual exercise a na-akụwa maka ya for 21 days. Ọ bụrụ na imechaa ya, ọ bụrụ na ịfụrọ ifie and imeri ọfụma, imesịa ya ọ bụrụ na imetara repeat ya again, imesịa ya ọ bụrụ na ịfụrụ ifie bịa mma gbara gị afa free. Na-ege ntị, ihe na-achọ ịkọwara gị bụ na ihe mmụọ chọrọ uwe obi, ọ bụrụ ego. Ụfọdụ n'ime ụlọ ọ bụrụ na iji ego ụgwọ iji ya akwụ. Ị na-ege ntị, na ị kwesịrị ifidi chi gị, na ị kwesịrị ime nke a, na ị kwesịrị ime nke ụgwọ iji gị nwa ya akwụ ya, maka na ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. Mana whereby na the money is not there, na ọ dụrụ ọbụla ọ dụrụ adị mmụọ mana ọ dụrụ agbara nkịtị. Ndị Igbo na-atụrụ si na ọ gbara nkịtị kwere ekwe. Mgbe ị gbara nkịtị agbachala gị afọ, gwa gị ihe ị ga-eme, i were obi na-asị na-akụghasị na-akọsasị m, ma ọ bụ na-ejiri ego ijere arahụrụ onwe ụra. Ya you serious at all? Ebe ọnụ onye si na akpa na-ebu ụzọ na ijiri ego, what is my problem? Mana igwe nwere ihe ị kwesịrị ime mgbe a gwachara ụmụ ihe ndị ị kwesịrị ime, mana ihe ọkọrọ ugo onye ihe ebite. Very simple. Create a time. Let me repeat it again. How to do your spiritual exercise for 21 days. It's a simple thing. Agwara gị nke mbụ, build your family altar. Jee na my teaching na YouTube, you have even considered how to set up family altar. Maybe one of these days I will be able to teach it again. Mmekuzigakwa ọzọ. Mana gịnị ka m na-ekwu maka ya? How to set up your family altar. I remember when I was in Asia, go to their various shops. Ha na-eset the altar at their shops. Example, ọ bụrụ onye na-eme njegoro China ma o jee India, na shop ha nwere ịbata na shop onye ahụ ikpe nwere sense set altar ya. They don't joke with their spirituality. Maka onye na-agwa gị na ndị Igbo ndị ọcha na-eme spirituality, ha ejiri egwu egwu. Na-ege ntị. So ọ bụrụ na iruo ebe ahụ, ihe ị ga-eme bụ, ọ bụrụ na ị mara eseti altar, ordinary altar, tell me, I will teach you how to set an ordinary altar. Or again, my old videos na YouTube, if it's how to set up an ordinary altar. Then ọ bụrụ na ị mara eseti ya, ma ọ bụ na ị na-escort with somebody, the environment are not conducive for you to do that. No problem. Ị nwere alternative. Kedu ebe alternative? Ọ bụgo na ị chọrọ isi altar, altar gị ga-face east. Ọ bụgo na ị chọrọ isi altar because of conducive environment, no problem. Ihe ị ga-eme pụta na compound gị early morning 9-10, na anya mara ebe anwụ si achata. Yes, ọ bụrụ na anwụ si na east, west, north, ine anya na ya apụ ebe anwụ si acha. Ebe ahụ anwụ si acha bụ east. Then baa n'ime ụlọ be gị, masị ụlọ na iro, iweta ụlọ iro ndị compound na-asịrị gwọgwọ ọgwụ. Mana baa n'ime ụlọ be gị, 4 corners of your room nwere side face east. Ị mara side ahụ anwụ si achalite mgbe ị nọ n'ilo, baa n'ime ụlọ be gị, face that side, nyewa bụ east. Ifesie that side, ọ bụrụ na ị nwere altar, just nọrọ ana, ebe etu ihe esi nọrọ dị comfortable, nọrọ. Chee kwụ ọtọ kwụrụ, chee na nọrọ, chee nọ spot etu sọrọ gị ihe esi wee dị more comfortable, nọrọ. Chọọ exercise, chọọ full scarf. Dee date ụbọchị ị chọrọ ibido ya bụ 21 days exercise. Dee ụbọchị 21 days ga-eme elapse. Ị na-ege ntị. Idecha ya, dee ya 3 prayer request. 1, 2, 3. Ya karịa na 3. Ka ogo wee chịkọta. Idecha ya 3 prayer request ya nwa. Chọọ ego. Gị nwa na-asị na ịdị broke. Ọ bụgoro na 100 naira into 4. Ma ọ 200 naira into 4. Ego ọnụ ọbụla ị chọrọ itinye ya bụ uniform money. I want not 200, ya bụ 200 for 100 naira, ya bụ 100 naira for. Eme ya nyesi were ego gbajitere nụ. Gị ihe enye onye ayịyọ. Ndị ayịyọ kịta ide ha 20 naira ha nwere ike ịlọgha anya. Ị na-ege ntị. So ị ga-enye ha ego ya atụ ya n'anya because ị niile bụ aṅụrị ya happiness ya ka ị niile.
iri were ego ị na-anwa tinye n'ime ego anwa ihe ebe i dere prayer request gị, ego a bụ ihe aja. Maka nsị gị chụọ aja ma ya sara aka gote ọkụ sie nri nye ndị mmadụ, ị nwere ike si ndị iduburu ọnya ka ndị wee sị gị i were ego. Yes, maka na ị nidiri happiness, ime mmadụ aṅụrị. Tinye ego ara ime fuskap ahụ pịachie ya, inwe ọlta debe ya n'ọlta. Ọ bụrụ na ị nwere ọlta, tinye na walet gị ma ọ tinye na akpa gị. Setie fonu gị na alam ya nwee time, it could be morning, afternoon or night. Time ọbụla ga-adịrị gị more suitable for 21 days. Setie ya fonu, olu ha n'oge a alam gị kụọ, hapụ ihe ọbụla ị na-eme. Were ose ọjị jụcha ahụ gị. Ịbụkwa ndị onye na-ara ka ịsa ahụ, fine. Because cleanness is next to godliness. If you cannot have your bath that time, use ose ọjị. Ose ọjị ihe eji ewepụ ọrụ akwụrụ ụtụ. Onye akpatara ịdị ọcha akpatalụ o ji abụ ụmụnne anyị ndị na-eti isi n'ala before ha eje kpee ekpere, because ha na-abịa to the prosperity of God in connection. Then ha ewere gịnị, ha asa aka ha, saa ụkwụ, saa ntị ha, saa ihu ha, iwepụ ihe ọbụla ọbụla ha rụtara na ntị ma ọ nke ha kwutere n'ọnụ, ha wee dị ọcha ịbịa n'ihu Chineke. Ị na-ege ntị? Mana ọdịnala imewu n'etu a were ose ọjị mee ya. I were ejuchacha onwe gị, hover ya n'isi gị 4 times, tụpịa outside towards the wall. Why towards the wall? Tụpịa ebe nwaanyị nọ na nsọ, mmadụ ama enyefe ụdị ose ọjị, maka na that ose ọjị si still carry your prayers. So tụpịa ebe mmadụ, especially nwaanyị nọ na nsọ, ama enyefe ya ka ọ ghara invalidate the prayers. The ose ọjị still carry. That one nkụzi for another day. Mana ihe na-achịkọwara unu ime nke a, ị nọrụzie that particular time, that place. Yes, when I started, I may use 3 a.m. I said one day use 3 a.m. because someone then I had to touch all and that was also a problem. Manamwa, or not a machine. Then I go 4 times more than 9 against. So Maroge had a. So yet they say phone like 5 minutes to that time I want to leave it. All the Garo guy become get young ready, Norana, for meditation. Before that time, I ring the ringing bell. If you don't walk to go get me, only can in a Sinaki. I want a mono. In a Kubukuna, Nafa, Wafa, Karina, Fanine. Even you also don't call me a Pudo and not get it again. In Agency. Otto was a Marco, I don't hear I had to go to cat. Maka ndị nwere ike so nọ n'aha Jizọs, ọga agwa gị ọ na-aha Chukwu oke pụrụ ime ihe niile. N'afa na-anapụta mmadụ, onye sị na-ewere ihe na-enye afa Jizọs na-egbu oge. I can tell you, before ndị ụka ọbịa abịa, mmanụ darụ n'elu ọ na-aha Jizọs ka ayọ. Ị na-ege ntị? Mgbe ahụ a sịrị onye agwọtara, onye anya n'elu, o nwere onwe, ọ na-afa Jizọs ka akpọ. Of course, you know. No, the ancient time na BC. What the heck is Jesus then? Mgbe gwara ya maka Red Sea, Moses tiri mkpọrọ n'ogwu na mmiri kewa. Ọ na-afa Jizọs ka ayọ. Mgbe mmiri na-aga ụmụ Israel, ọ chọrọ mmiri ka aṅụọ mmiri, ọ kụrụ okwute na mkpọrọ na okwute. Ọ na-afa Jizọs. Ọga, ọ na-afa Chukwu nke pụrụ ime ihe niile, ike niile si n'aka ya. Hapụ na ndị anyarị bazi ihe kreti ya ka agbawa aha nwanne ha nwoke. Ka nkụzi for another day. Mana ya na-achịkwa pụọ n'aha onye anwa kachasị ebe Jizọs kwuru onye a sitere ya. Ị na-ege ntị? Ịkpọja Chukwu okike, kpọkuo ya, kpọkuzie ya gaida na njem, kpọkuwe forces niile so gị, kpọkuwe ndị egere, kpọkuwe ndị mbụ, kpọkuwe ndị anị kanta na all the spiritual entities. Ịkpọcha ha esi onye ịkpọrọ ya megide ya kpọ ipie. Ị na-ege ntị? Ọ ha bụ spiritual entities ya ka ndị ụka kpọrọ principalities and powers na 24 elders. Ị na-ege ntị? Hapụ na mkpọziri ha n'olu Igbo na asụsụ Igbo anyị bụ ọdịnala. Akpọrọ ndị egede na ndị mmụọ na ndị anị kanta. Ị na-ege ntị? Ịkpọcha afọ osisi niile a, i wee gwa ha doo na ịbịara ka gị na ha megide ka ha nọrịa. Ịyọcha i wee sị ha biko na-ebu nwata na-asa ahụ n'afọ na aka ahụ dịkwọtụ na nwere onye imejọ to best of your knowledge. Mana biko na ị na-ayọ ha ebe ọ bụla isi mejọ ha ma ọ mejọ mmadụ ọbụla, ha biko ha megide ha gbaalụ idude na ịchọrọ ka ihe ọma na-esi na-eme na be ndị ọzọ na-eme na be ụlọ, na ịchọrọ ka esi n'aka tọọ imirikiti
megide ndị mmadụ na-agbụ nwa na-ayọ mgbe dum ịyọcha ihe niile anyị chọrọ ka ịyọ ịgwa ha ihe ị chọrọ ka ị bụrụ ha ikwucha ya ime ihe a na-agba iju ogu ndị ụka na-agba ya back to sender ijụgbazi ogu onye echecha ihe ọjọọ na-emegide ma owuwe onye sị gị nwụọ ya were anazere mmiri onye ya bụ ebobasicha ya nwee ihe o siri nyatọ ya n'ahụ ikwube eziokwu onye jere gị iji ọjọọ ojebe onye ejeru na osi ọnwụrụ ejeru ya nwụọ onye si na ọka o meghe na ọkarịrị ụmụ mmụọ niile ị na-ebeku ha mebe onye awa na ọkarịrị ha akarịrị ya ị na-ege ntị ịmarụ ka o si dị kwube onye ga na-akpọ ya dikri na dikri something ndị Igbo na-akpọ ya iju ogu kwube ka o si dịrị gị maka na ike dị n'okwu ọnụ ikwuchazie ya ị na-ege ntị ọtụtụ n'ime ụlọ agbọrọ ka esi agụ ọfọ ọtụtụ n'ime ụlọ agbọrọ ka esi ekpe ekpere ịgbọrọ ka esi ebe devotion ịgbọrọ spiritual exercise ịkọcha ka o si dịrị gị walk away etu a ka isi agwa nna gị okwu ọ bụrụ na ijeru n'ihu His Excellency ma ọ president ọ ịbịa na oge ikwucha ka o si wee dịrị walk away ime ka ịma na irubere rude ọ nwere etu isi agwa nna gị okwu ịgwacha nna gị etu o si dịrị gị walk away no talkless of ụmụ mmụọ ịgwacha ahụ etu o si wee dịrị kwubicha okwu ịpọsụ ọsị ha ma ihe ekwu very important kedu ihe unu chọrọ ka m mee very important that's the key ikwucha etu ịpọsụ wait for their response the response must come o nwere ike ịbịa in many ways ụfọdụ ka response nke ha ga-abụ nwa m gee ntị o nwere clairvoyant wee clairvoyant agwa gị na o nwere ndị na-afụ afụ nwee ndị na-anụ anụ o nwere ndị ga-anọ at that particular time before you know it wuru eburu ha ihe ọzọ ọ ga-afụ onwe ya ịdara ọfụ onwe ya na trance ebe ọ ga-adị afụ ya as if nọ na television so real ụfọdụ nwere ike lụọ ebe a gọzie nrọ o nwere ike ekpere ahụ o bidoro baịtrị o nwere ike kpọọ ya nweta onwe ya ọ bụrụ ebe 5 ọlahụ ụla maọbụ ịlahụ ụla ọlụọlụ ada ọlụcha nla o mee maka na nke a ka na-akpọ ihe ngosi na o nwere ike ụfọdụ ụgwa ndị nke ha bụ na o nwere ike ọ bụ anwa ọ nọ meditation anwa ọrụ voice akpọọ ya afa si ya maka ihe na-etu anyị buru obi ma ọ bụ maka ihe na-etu ihe na-ayọ mee nke a ma ọ mee nke a na-aga esi na ihe ndị a wee zaga okwu wee kọọ mee 1 or 2 nwee ndị nke ha bụ intuition onwe ha na-akpọ intuitive perception the inner voice a na-agwa ya okwu n'ime obi enwere so many onyinye amara Chukwu ke mmụọ si ezi onye ozi abụrụ ka o si ezi ibi ya like me my intuition na-adị very active ọgwa anaghị okwu ahụ intuition anwa ọgwa gị ome o nwere ike sị gị o nwere ike nọgide onwe ike sị gị onwe ike ọ na-eme gị ịnọgide etu a icheta onye ichefuru echefu onye gị na-enweburu ka ekwuo ozugbo anyị chetara ya tutis ga-eme ọ na-eme m steady on daily basis ozugbo anyị chetara anyị dara onye akpọ na phone ma ọ bụ onye just working and the more you bidoro na-pay attention to your intuition it will become more clear as ị na-enwe one tiny voice n'obi ya gwakwara ya agwa ọ bụrụ tiny ihe o nyere tiny because ị na-eme ignore ibido believe where that so-called tiny voice if no biko ọ dịwa louder adị na-erubere ya isi ọ na-agwa ọzọ maka na onye afọ gwa omekwa agwa ya ọzọ ị na-ege ntị ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na imebe etu a i activate that ya inebi na ọmụọ mmadụ ọ bụrụ nke a this flesh is just this is our body understand ihe a bụ just vessel awọrọ anyị yiri ka anyị wee nwee ike mee experience n'ụwa because spirit can never be trapped in one place unless na eyiberie kootu agba ahụ mmadụ spirit wee nwee ike dọrọ ofu ebe ihe a bụ just clock yiri ka i wee nwee ike bie ndụ n'ụwa whether ma ị chọrọ ịlụ ka nwoke ma ọ dị ka nwaanyị wee were shape of nwoke chi ịlụ ka nwaanyị wee shape of nwaanyị the real you is you in the inner spirit the inner you that is the spirit that is the core you. And that is the core you is what you need to reawaken. He will bring mad the real genuine human being.
mgbe ahụ eburuzie mmanya ya bụzi mmadụ flesh na control. Believe in me, o nwere ụsọ certain things ị ga na-eme ifu na mmụọ na-atụ ire gị alụ. I remember mgbe m bidoro za my call kere ihe m na-eme, I don't joke with spiritual exercise daily. Ọ na spiritual exercise aka mmụọ na-adụ na-agwa m ihe nwetara complain si na ihe bọsị anyị bidoro to this monthly ritual. Ọ na a young guy dọkịtara m wee sị m Eze-Ana na ego sedere m wee present ya case ya n'okwu ụmụ mmụọ during my spiritual exercise. Wee sị m this monthly ritual m na-emere onwe m personally mee ya elaborate ka ndị mmadụ join ya na ga-esi na ya wee tọpụ ndị mmadụ na-abụ the same way. Ebe mgbe m mepere my company etu a ka m si wee sị ihe m presentịrị bụ na-enwere so many youth n'ọnụ enwere ife ha na-alụ. Kwụsị njere na ebe njere ka nye weta ego na POS ọ bụrụ na ha na-eme na dabet ebe a fụsie youth. I was touched ka most of them enwere ife ha na-alụ wee sị kedu ihe ha ya eme etu ka m si ọ ya bata nji onye bido company. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na mgbe ọ bụla ị kwetara na ihe eme ihe ị kwesịrị ime a ga-enye egwu uche. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụla ịchọ ka agbara gị afa mmiri emi send alụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ma ọ bụ send alụ private message na my WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, the friends of the temple na children of the temple. A sị na ọmaka ya emere ụnụ, a sị na akakaka ya mụ na chichia ya mụ ụnụ, ihe unu ga-eri ya abịa, ya eri ụnụ anya abịa. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Udo dịrị ụnụ, ya gazie. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Onye nụzi ya gwa ndị ya dị ya. Ekwuru m osio na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja na emechaa na ọ ya ekwu ome. Ka ọ dị na echi niile.